Oh. Eh? Elekwe njikwa ihe elekwe ihe ji this man kwanụ, biko kwanụ. Kwa kemgbe m nọ na nwa ama nkachala m bụrụ isi eledo ihe otu nwoke nke aba, biko. Chukwu akpọọ ya. Akpọọla m ya kemgbe m kpọọ ya, ya aza. Hello? Hello? Elekwene gị, anwụ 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 amaṅala m bụrụ isi nga elekwene ebe ị nọ. Abịawala m, abịawala m, biko chem chem chem. Wait me, I'm in the way coming. Eh? Kwa kemgbe m chewere ihe a na ị bịawala, bịawakwa na abịawa, bịakwa na abịawa, anwụ ama anwụ ezigbote anwụ nọ nga m na-echega gị kemgbe. Anwụ anwụ ọma anaghị ọma ma moto ọma gaga ọwụ ụtọ na ama m ihe ọma ada abịa anyhow. Eh, ihe dị ihe ihe mma rie ego ego ihe dị mma rie ego ego, so ihe ọwụla anwụ ọwụla mara gụnụ for my sake, ọ wụ ezigbote anwụ. Ah, abịawala m, abịawala m. Okay. Na nwoke a dị too much. Mgbe nwoke demere m n'anwụ kemgbe ehihie. Hey! Wee wee m. Widowa na elekwana otu isi emege m like this, eh? Widowa, lekwe kemgbe idomere m ihe a na anwụ anwụ akụzasị m ụbụrụ isi. Wee wee m. Afụ m widowa, afụ m, afụ m widowa. Wee wee m. Widowa m. Widow m. Widowa m. Widow m. Widowa. Hey! Ị mara mma. Apụdịla m. Iwe nọ m n'obi kamgbe, mana ozugbo m hụrụ ihu gị n'olu gị na phone call, iwe m niile mee disappearance. Gịnịkwa mere iji dowe m n'anwụ kemgbe? Ọkwa nwunye m onye ara, ọkwa ma gị onye oshi na ama Chineke ga-akpọ ọkụ. Ndị mmụọ vọrịkwa ya. Ọ gbọbịala anya n'azụ. Chineke gbuokwa ya nga ọza ma gị. Ọ gbọbịala anya n'azụ. Maka ihe m da agwa ya. Ewela iwe o. Don't be annoyance. How? Abịa m na-akpọ ndazi si n'elu ụdị anwụ gị dowe nnọọ ehu ewu ndị awa gị m nọrọ nga anwụ ama amaghị m ụbụrụ isi. Ọwụ egwuregwu agụrụsị mmiri mara m ebe m na-eso wiwi, anwụ mara gị ebe ị na-eche wiwi, anwụ mara gị, ọ mara gị mana o wuteghị m ebe ị na-eche wiwi wiwi chere m aghala m. Hey! Window m, window m. Window Chineke ji wee gọzie m. Ọwụ mmi agwara m gị this year wu 2024. Yes. Aga m na-akpapụtara gị ọnụ. Last year I was stingy enough to you. Ewu. This year I lose my shackles of stinginess. Ewu, nwanne m. Ihe nwụ nwoke ga-akpasapụ aka. Biko luzuo ya. Ị ga na-asị Luzuo ya. kpasapụ, kpapụta ya ka o si. Kpapụta ya ka o si. Aga m na-akpapụta ya. Na-akpapụtara ya window a ka ọ na-esi. Hey, Chineke nna nna eh. Ọ mụnwa bụ ijele egwu agụrụ ijele pụta mmanwụ ndị ọzọ ga-echere ugodu o. Ijele pụta, apụtala m, all other windows na line up to you. Back to sender, ha gawa ebe ha nọ. Ịma eh, o nwere ụbọchị m pụtara n'ụzọ ha na-agụ egwu ahụ ijele pụta, ihe otu m chere kashịta mere ijele pụta ndị ọrụ bụ na ọba na ijele kacha ijele kede nkede Gị shake ore m ya. Shake wey your shake shake shake. Na m shake ahịa Shake, again. shake, shake. Ha mara onye m dobere n'akụkụ. Yes. Ha mara onye na-eme m Anụ ji aba nkanka mba. mpi. Ewu. Anụ nkanka Ha mara mpi. onye m nwere. Odogwu iji aba. M ji aba mba. Odogwu iji aba. Kila wee nwetụ Ọ bụ ihe m wụọ. Ọdọ nkọ ọdọ nkọ. Widow m. Ogbu onye mgbe ndụ na-atọ ya Awụ ụtọ. nwanne m. Gịnị m iji dey life sweet m? Ọ tụọ ọwụ. Ọ bụ ihe ọwụ ka I m. love you. Thank you. I love you. Awụ. My widower. Chineke nna, ihe awụ first hug of the year. Hey. First hug of the Maka year. kemgbe this year, ma gị atụtụrụ gị kechie gị. O kechikwana ma gị ọhụrụ Enemy of progress. ma gị ọhụrụ ụzọ n'ite ofe niile tu ka na-agha dị ma gị agbadie ya agba isi ashiwe na eshigbole m ya. Shigbuole na ife na ịma eleke ikpeazụ m shige mmiri n'ọkụ na m were maka m were like. Kwojila aga ya. Instead of it go to m were atọ anọ. Ọ na-akwụkwọ ọchị Sị o. erie. Irie ya ka irie Irie eri, gbuo ya. ịwọla amụsụ riwe amụsụ. Nsa ha nwụ amụsụ. Mba, asị m sị otu i siri rie magi, magi ekwesịghị irie ka amụsụ ripịa na ndụ gị, gị nwere wee ọ dị ngwa ịga. Ma gwa m mekọga m ọnụ. Ụdị ya elee ebe ị gara ị gara isi n'ebe? Mba, anyị si otu a n'ọkwa anyị ga-agbanụ bike. Bike kwa n'ụkọ ego m, ele ihe na-agbara bike for bike aga aga, ele ihe na-agba bike n'ụkwụta agba n'ihi ihe m ihe kwesịrị iji ụkwụ aga ụkwụ when you stroke Legodo legodo nnọọ hit mege m ga-esi ma anyị gbawa anyị gwụrụ. Ebe m kpọ ga-agaji ugbu a m ga na-aracha aka m ịga nga te gị rie ihe na-eriri agaba ịga ahụ bank bank kịsọ bike ọ gị atọcha ụtọ ihe bụ ije gị na-aga m na-aga iji ụkwụ aga ije na-eme ahụ sie nwaanyị ike sie nwoke. Anwụ enweghị ihe ọwa ihe anyị wụwa ụmụ anwụ eji ụkwụ ya isi ebe anyị nwere apịa apịa mgbe anyị ga-esi ebe pịa. Anyị ga-ajọ sị nọrịgoro otu bike na vere na ma anyị eruo nga anyị na-aga. Ndị bike n'ọkụ ọnụ kamgbe fuel rere bike adịwa na ahụ 200 ọkwa 1000 and up. Economic ka imege ọ bụrụ economic ego a m were etigwa aga n'ego ihe ị ga-eri gị rie shasha. Okay, na Nga na anyị gawa. Move after you. Ihe ije nụkwa ịma n'ụta anyị ga-esi abịa, ị ga na-agara onwe gị, mụnwa na-agakwa n'onwe m. Anyị gaghị agakọ ya ọnụ ka ndị mmadụ dị daa hụ na m. Mba mba mba, anyị na ịlagakwa n'azụ bịakete m nso mepee bịa nga bịa nga. Ihe awụ n'ụzọ ka anyị gaje mbịakete gị nso gị. E nwere ka ọ ga-adị ma ndị mmadụ hụ ya. Olee otu ndị mmadụ si ahụ anyị? Dị ma proud of me ka ọ gịnị? Are you not proud of me? Ọ bụrụ sị adịghị m proud of you, ịma na nwunye m kama o gbukwa na m. Ọ na-egbu gị mụ na ụmụ widow ka m nwere ntị chụga gị ọsọ. Ewu widow mụ na onwe m nwunye m ka dị ndụ n'ihi na-ezu na awụ oshi dị so ikwesịrị ịdị na-eme ọwụ ndị na-amadị ihe ndị ha na-ezuru ihe mmadụ ha na-eme gị ahụ n'anya ọrị dị mma. Enwere onye hụ gị anyị ma gị ọnọ nga. Ndị mmadụ nwere ike nwaanyị dị wall have eye tụsị ị ga na-agara onwe gị mee ka ọ dị mụ na gị ụkwụ o na-aga m na-aga. Ekwe m ekwe m ị ga-ejide m aka ya abụọ na-aga. Anyị ga na-esho ndị ụwa love anyị nwere lọfụrụ mma love ọgụ ọnwa ike ije m aka nke igwe otu ndị love abụọ na-eshi aka ije ọnwa ịpụta na m nọ n'ihu ga-anọ n'azụ ga-adụ azụ mba. Ị ga-adị proud of your widower and your widow otu a na-eshi eme ya. Ị ga-ejide m aka jidenụ m m aka ka anyị gaa. Emewela ihe ị na-eme. Be proud of me, be proud of your widow. All this adịghị m proud of you. Ọ ụjọ na-atụ m maka ịgbasara m ezinụlọ. So ya bịa wuru ya mgbe ahụ Kraịst bịa welite aka. Chief! M na-akpọ gị na anyị na-aga. Iburu agụ. Iluwere nwaanyị ọzọ. Ka ọ side chick. Ma gị nọkwa n'ụlọ, ọ nọ n'ụzọ na-abịa ugbu. Ma gị nọ n'ite ofe nne gị. Ma gị nọ n'ite ofe nne gị ụmụ amụsụ. Ụmụ okorobịa ibe gị ụnụ ugbu a na-agba mbọ otu ha ga-esi kpata ego nyere nne na nna ha aka. Ihe na-aga etu oge nga ma gị nọ na nga ma gị na-anọdụ. Ogiri ga-akwụpụ gị ọchị. Egbe elu gbagbukwa ego. Enemy of progress. Ụdọta ọ gaje nkwere nkwere. Imagine. Biko bịa ahịa ọrịa anyị gawa ahịa anyị gaga nye m aka gị. Aja ọcha jikwe gị ọnụ. Let's go my widow hapụ ndị ha wee enemy of progress. I like him. Eleka nwa mgbe ihe ma ime m na-ekele gị ma gị ọnọkwa ele ihe eji echetara mma gị ele ihe gbasara gị gbasa iwe onye ketara. Nna ike gwụkwara wo. Hapụ ya biko bịa ka anyị gaa. Kamgbe anyị guzokwa ekwu okwu hụ dị ozugbo ozugbo a na-ewerela aka m etinye nga dị oke mma pịa m gị cheta ajụjụ ma gị ị na-ajụkwa m ajụjụ ma gị kwụpụkwa ezinụlọ ụlọ ọchụ. Arawakwanụ ozu olenu. Adị m ala ka ụmụazị na-ada amata ihe. Ọ ndị iberibe hapụ ha. Ọ bụ na maka Hapụkwanụ ndị mmadụ hapụ na ọ gawana. Ya bịa buru ya. Hey, ndị mmadụ enwe empty land. Empty. Years old man. This man, 70 years old man. Akpa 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 mamịrị gbapụ okwe gị gbapụ okwe gị ka nga ka nga otuto gbasi. Ị na-anyụkwa mamịrị otu kelie ekwe gị eketu anụ ọzọ mamịrị mamịrị kpawara gị ebe ọ kpara gị ọ kpawara gị ọ kpawara gị. Enweghị nke ọzọ ị hụrụ ị ga-adrọpụ ị ga-adrọpụ ị ga-adrọpụ destiny gị ya wụrụ nga mụ na client m guzo m nọ na-egosi ya ala ka ị bịara nga abịa bịa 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 hụtụrụ m fruit. Hapụtala ihe ụlọ mkpọrọ ugbo iwe nọ m n'obi anything ọla m vomit kpọgọ were ya na ọwụ ihe iwu ma ọ ya ma ọ dị ọwụ ihe iwu adị m ala ka ụmụazị na-akparị mmadụ itu ọmụme nwadị nke ọzọ ịhụrụ ị ga-egbu na ndụ abatụ ya wụ nga gị bịa gawụ dala ili gị ha ndụ gbala ili gị gburugburu ụmụazị ibe gị moto aga na field aga na roundabout ebe anụ na estate n'ebe nze home nwere estate ha zụọ ala na nke nze home arụ ya roundabout ha bịa ha gbakpọ na compound ha ihe bịara nga abịa gbaa ili nna gị gburugburu gbaa m gburugburu bịa ka nwode anyị round ị na-aga anyị round awụmala ili ozu beta tama like iwe nọ m n'obi Obi adịkwa m maka ịkpọga m client I'm not happy about hapụtara ihe ọ na mkpụrụ gị ga-ewe ya. Ịbịara nga apịa nga uche ekele ego ketụde eketụ nga aka nọ ọdịdị ya ịwụ nwoke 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 fire brigade. Gị na-efesasị m nsị onye Efesọs. Ị ga-anyụgide mamịrị dị si ya agwụ. I no go gree for you o. Ekwukwela ekwe, no gree for anybody. Mamịrị na-enyere taa otu ka ị ga-anyụgide mamịrị otu dị si ya agwụ maka anyụgide dị mamịrị otu enye ọbara gị kpọọ m onye ochie. Ehe. Osi ka enye ahịa ọla wụ mmiri na ntụkọ ọbara ka ị ga na-anyụ. Naanị mamịrị mmadụ nyere ka iji eso aka ala. Onye ọkwa nsukwenụ ka ohi ga-eme. Ọ bụ mgbe onye ọbara ka m ga-esi aka. Mgbe onye ọ na placenta, mgbe onye ọ na-eriri afọ ya nyụpụta eko ya, mgbe m ga-esi ụmụazị ugbu a ha nwedị respect ebe elder nọ. Ala niile efuru ufu. Agụrụ jikwere m nwa na onwe m. Leke mgbe m nọ na anwụ anwụ na-ama. Agụrụ ka m aka agụrụ ekwu. Kedu agụ m ga-akarị akarị? Ngwa harawana, let's go kwana. Ewewela iwe. Let's go. Hapụ ụmụ iriri ụmụaka ndị ama ha nga. Bịa ịpụ. Adị m adị m adị m. Okay. Ele ebe anyị ga-abụ. Okay, anyị nwere isiokwu bịa na anyị gaba bike ọnwa. Bike ọ bike bagbuo ma bara bakwa onye ọ. Bịa ma bịa anyị were ụkwụ. Bịa ma ejide gị aka. Agụ m ejide m agụ ejide m. Ihe bagasị mkpa ya dịsị ka o nweziri ihe ọzọ ibu n'obi. Ọ na anụmanụ na-anyụ nga ka o nwere ihe ọzọ. Let's go. Oya. Ewute aka. Otu ka mkpọ ga-apụga mkpụrụ akwụkwọ fefe udele fefe a na-awajaga m. Onye ọbụla mụrụ anya onye ọbụla mụrụkwa anya mụkwa anya ma ndị na-ebu anyị o mụkwa anya everybody mụkwa anya mụkwa anya ma ndị na-agụ olugbo mụkwa anya onye ọbụla mụrụkwa anya. Chief Chief! Chief Imo! Anna. Dede m. How are you? I'm good. Mụkwa anya. How market? Market is good. The Lord is almighty to me. Yes. Every minute of the hour, whenever I open my eyes and call upon the Almighty God, He is always available. Yes, now. He never slumber or slumber. You know, you never sleep or slumber. Or what he has slumber by towards the end. Yes. Yes, slumber. From slumber, you want a plumber. From plumber, it's slumber. It's slumber. Chief Imo! You see, the last thing I buy from you, it don't expire. And I won't come buy something now. Please, I beg you go check wetin. Kwangwari Oluwa boy, look into my market. Mrande date he had the out to go. That boy, you know, go to school. Ọ ga-ahụ ka ihe mere expire. Ya sị m ọ dịbe current. Every day m na-enwe refund. It's not available. It's not good. I beg check this ones. I won't come buy something now. Don't be offended. You get Hollandia yogurt. Ide. Take it to pink color or blue color. No, that the blue color. Blue. The one wey look like sky. You go give me that one. Wait, you get a cabin biscuit. Cabin pack, big pack or small The one. small one. Small one. The small one. No, we send the carton. That's No, that. anyone where you want. Yes. What of chim chim? Chim chim, I don't care. No, I know they like this one. No, now that one way naked. Where they use my eyes. See That one na for Lima shop. Auntie Hope shop for Alaba International. Now she dey sell naked chin chin. Her own, she dey use hand do am and care na tonwari care we do am pack. No, I know they like this one. No, na do am pack. This one na for children. Care we ihe tohetere gị buru. That's the name. Ihe tohetere gị buru. Okay. You go inside, go bring and come. Okay. Bring this one so I mention. You say you got ekwa. Yogurt and the cabin biscuit. Hollandis yogurt. Hollandia. Ho ho ho. You go call am Hollandis in Darapa come by. Chief Imo. Take am easy, no dey rush o. I'm not in a haste. Okay, So that make you no go break your knee bone. This your market, eh? I'm very stupid. You na I'm my very better foolish. customer. Chief, our family now. The blood of Jesus. God have mercy upon us. Okay. Oh, okay. You want call water? If you go put am mineral. My mineral no too cold. Okay, you no too cold. Eh. Bring that one come. Bring that one come. Ee, ya. Chineke. Ọbara ya nwoke osimiri. Ọbara ya nwoke osimiri. Ọbara Kraịst iwoke osimiri. Onye erukpuo nwere onwe ya. Time don reach wey you suppose just retire for this your business. My brother. Make your children take over. Children ha na-etake over ọwụnụ mgbe when you get children that have head to take over. At my age, I'm still calculating. Yeah, I think If you put Oluwa here, 2 days agbachie nga akada ya. I think am. Not only to rikpọ ihe ederede, he go chop everything, ree shop, rent ya gbara aka aga. Achaga ka olive oil. They are taking after their father. You know say when you dey young, people say they do. Mmi ka o nne ya ka o yiri o yiri ma gị. Elee otu ọ ga-esi eyi m? How much is this one? This one now na 3,000 3 3 5. 3,500. 3,000 3,002 3,200. They don add price for all this thing. Ah, ilekwego no no say dollar don high up. Okay. Dollar high to the highest order. Na wetin we dey face for dis country. Dollar don high, na true. I wan pay through card. You dey use POS abi? POP POP dey. No be POP. Ọwọ́ otu ihe PPP bido tinye nna m agala akụziri m. I don't like too much English. Anybody, if you want to pass small thing wey you wan buy here, don't turn to English master. Leave me anyhow wey I speak am. PPP bidoro ya. No wahala. Don't too talk. I don't like it. It's okay. Just pay, pay. Make I take your money. Make I dey go. I say private ka ọwụ general? No be private. Which bank is it, private or ole ihe na-akpa current or cosmo com? Na inbox. I mean savings. Service. Savings. Uh-huh. Oh. Oh. Ha weta na-esi eme eme ya ote network apụsịta. Your breast If you- is sharp. Lekwe gị anya okwu baa n'ego adịkwa aka nka n'ego ada ihe ihe bagara n'ego. You sure say you go die quick? You no go fit die quick as you N'ike dey now. ọnwụ oruwekwule m aka. You na Enoch. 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 Obia. Obia. Ee ya. Thank you. Yes, ee. Thank you very much. Thank you. Ngwanụ. Chief Mobia. Nna. Chief Mobia. How much you say this thing be? 3200. I dey see 33,000 here. Eh, 33,000 naira. The thing wey you buy, this one wey you take na 2000 3200. The other ones na 30,000. Which the other one be, Kokon? I say I buy, make you give me Hollandia yogurt and cabin biscuit. Uh-huh. You take 33,000. The one wey I take my hand give you na him be 3200. The one kuma wey dem take dem hand sell for themselves na him be 30,000 naira. Eh. No, you get wetin I no understand. Which one you dey talk like this? I no dey like all this. And na wetin make I dey tire to come buy something like that? Why you no I go come buy something. Make you give me something. Hollandia and cabin, you dey take 33,000. How we help? Because say if say na me take my hand serve you na 3000 agbakọ ya normal, mana the one wey you buy and the one wey I give you, the whole money na here I calculate carry give you. So I no dey like too much talk. Somebody, you go see something wey be aro, you know say aro na aro. You wan make I turn aro to a owu no trace eme ụwa ụwa wo to m bịa. Anybody should live a straight life and hold unto God unto glory. You don too me maga because you see say I wear credit card, iche na my brain. Na chief o. Nna m, welcome. You get like bros, wetin dey happen? I wan like. Lighter, eléyìí ji lighter eme nwa m. Bros, abeg no vex. I no understand wetin I see. I come here come buy something. Two, 3,500. Now you tell me say this thing be. Wetin you buy? Hollandia and cabin biscuit na him be this thing. Mm, Now you come give am my card. The next thing I say 33,000. 33,500. For this small thing na Nigeria don bad reach this level. Chief. Hmm? No be 33,500. Nna m, I thank you say you come. Yes, sir. Even though I'm not in the mood to start explaining, because him himself know why explanation have explained himself. Him buy biscuit, cabin biscuit, he buy Hollandia yogurt. He say make I bring water, I say no. Yeah, after everything wey him don buy, after everything wey him gather from here, wey I don pack give am, the summary of it is 32,500. Abi 33,500 na here I collect. I don't like too much talk. Men na agaje m fellowship. Bros, you buy something else. No, Wetin be that thing wey No you worry, buy? no, no worry, my brother. Wetin? No worry. No, no, tell am wetin you buy now. Chief, wetin wetin wetin? No, No, you buy. I said no worry. Now you buy your lighter, go go smoke. No be you dey here dey complain. Explain to am wetin happen. It's okay. Now this is na between me I and no dey no dey carry me dey na no no I no tell you say na smoke. It's I dey okay. smoke, Just na buy lighter I come buy your Oga, lighter no dey. If I see you go, you go use am light yourself. Go, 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 biko. Lighter. Adị m like ụmụ okorobịa ịbịara nke ụmụazị ibe gị bịa azụ milụ. Ụfọdụ bịa azụchara akpa ekoji n'akpa. Ụfọdụ bịa ha kpochiri ihe nọ na basket awụji n'akpa. Ihe bịara azụ lighter. Ihe ihe ọkụ gbagburu nna gị na Benin. Light go fire you for this life if you no comot hand for lighter. Oga, comot here before you thief my POS. It's okay, it's okay. Chief Imo. Chief Imo. Chief Imo. No dey come close to me. Man, don't share with the relation. Mention gap for his room. You go steal me, put the On a pocket. normal, I no just I just see me and you do prank. You know, and I no dey ready to buy anything 30 something thousand. I dey craze. I don't pay my house rent. You don't- I no buy. I no. I No, just no, prank. no, no, they don't they do buy and return here. I no buy am. There's nothing fit make me buy. So all wetin him dey do for your pocket? Okay. Are you a okay? Even if I buy all these things, wey I carry for this thing now, e reach 33,000. Na because say the way wey you take am, if say you buy am with your clear eye, you no go reach. But because you don buy am through the other way, na him make the price high. Ihe ziri ezi ada ada ere ego ole zutere. No, now. If person No. buy steal this car now wey park here, he wan go sell am. It's either he sell am below the cost price or he sell am higher the cost. No now, make una go see o. Na make una go na apple I buy o. Anybody go buy this kind thing 33,000? Offload well. Offload well. Finish now. Na let me No, give you no, 33,000. keep on offloading. You don finish now. Ee, nwoke aja, anyị na-agba aja, ị na-agba kọnkịrị ahịa tipper. Oya, dey offload. You don offload finish. You don finish like So that. carry your cloth up. How much dey sell fufu? No be Fufu na my How own much dey fufu sef, if I give you small price. Just thank God say I dey go fellowship. I no get too big eye. I for collect 100,000. Just say I don see am, put am. Money no too dey your account. M sị ka hapụrụ gị 2,000. Okay, return back. I don't need I that. no dey return ihe brana na akpo something wey don enter stolen pocket. You wan make I return am back? Anything. If you must Carry return your load, carry your this thing comot here. How I go buy fufu 33,000? I go shout o. Na so country dey. How I go buy fufu 33,000? Fufu 33,000. How? Fufu fufu 33 fufu ọ wetọ if fufuru efu onye fufu ngwa carry comot. I go shout to boys dey here, they go born you this one. Ngwa ga atawa gala iwe akpụ were ka emere ofe. This one na soup. The blood Go and inside plate of were akpụ Jesus. gadi shie ya o. I'm very Thank you. stupid. I'm very Ah, foolish. oje ihe ezu. Your mate dey go towards the night. Your own na double ole light and rubber. Gị bịa na chọọchị onye bịa na shade onye chọọchị. Shop wey be say na Holy Ghost be my helper. Wetin I wan Why do? if I come out in the morning, I go just open eye say Obinigwe took over my shop. Even if one Oluwa boy, my pikin, dey steal for here. Oluwa never steal. This one you dey too clever. You were clever robbery. Piam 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 otu bucket akpa agwụla. You don empty one bucket of fufu. Ị maha na Chineke gbarala m tọọchị na enwere m anya ime mmụọ. You think say I get only two eye? You come here, gị were shop m ji emere were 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 akpa gị mere wheelbarrow. Akwoji my property ekwoji ekwoji kwọlụ ụgwọ ihe na-eri. Please, your kind of customer is sweet o. Ere otu ere otu juice ere ji akpa. Come again o. I like am o. Next time when you see my shop, you pass pass pass. Ama amadioha amadioha magbuo okwego. Ịbịara nga emere m anya ka oke nwere ndosi. Necha nga ị ga-ezosi ya shade onye chọọchị. A Holy Ghost shop. Egwu a na-agụ aṅụrụ m Holy Ghost. Enweghị m brake o, aṅụrụ m Holy Ghost. Ekwensu, comot for road o. Ọwụ ya bụ ihe m. When you refuse to comot for road, aja mụla m. Chineke kpọkwa gị ọkụ. Business ga-etọkatakwa anyị na chi. Bịa mụrụ beans, enwere m akpụ. Bịa come pick fish. Nga ka m ga-akpọ gị ọkụ.